Nwanne, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Ndị be anyị, ekene unu. Abịakwa m ọzọ. Ọmụ nwa amadi ọlụ ebube unu ncha ma m. Anyị nọkwa tata n'ụlọ akwụkwọ mahadum Ebonyi State University. Anyị ka na-ajụkwa ajụmajụ. Ọ bụ na ịma Igbo asụ, ịmara Igbo asụ, pụta ịzata azụzụ asụsụ Igbo, ilie ya ego. Ọkwa ife ifele ka ọ bụ na ọtụtụ ndị mmadụ na-agbara asụsụ ọsọ, asụsụ nna fa ebe a mụrụ fa. Ịmara Igbo asụ, ịpụta. Ụfọdụ sizi na ọchacha ka anyị na-eme, maka ọ ya bụ onye zata ya ajụjụ, anyị enye ya ego. Ọ bụla ọchacha imego ndị be anyị, onwe onye abụ ịchọọ ịjụ ọjụ na ọma nza, mana ọ chọpụta na ego dị ya, ọ chọọ ka ọ zaa akọ ma zata rie ego. Ọ bụla ọchacha ka anyị na-eme. Ihe niile anyị na-emekwa mbụ ka anyị nwee ike ọ ihe ọmụmụ ka ọ bụ ka anyị nwee ike na-amakwa Igbo, na-amụta Igbo, maka ndị chefubeghị Igbo. Ekene m unu. Ka anyị gaa. Nwanne, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Ọga, ekene m gị. Afa m bụ Olu Ebube. Gịnị bụ afa gị? Fa m bụ Ugochukwu. Ugochukwu. Site n'afa gị, o kwesịrị ịbụ ezigbote onye Igbo, nwa afọ Igbo. Ọ ya. A ga-ajụ gị ajụjụ ebụọ. Ọ bụrụ na ịzatafe ebụọ, nweta ya ọfụma, ilie 1000. Mana ịza ofu, zata ya, ilie ọkara anyị ka ya ebụọ. Ịzatakwa na ejidekwa ego anyị. Kwetara ma nso okwu? Ekwetara m. Ngwa, jide. Ọga, gịnị ka n'asụsụ Igbo, gịnị ka a na-akpọ anụmanụ a na-akpọ leopard? Anụmanụ a na-akpọ leopard, mara m nwụvụrụ. Gịnị ka gịnị, kedu onye bụ lọlọ n'ala Igbo? Akpọ lọlọ, kedu onye a na-akpọ? Akpọ lọlọ n'ala Igbo bụ nwunye eze, onye na-achị obodo. Daalụ. Ịzatala ya. O nwere nwunye igwe abụla lọlọ. Nwunye igwe abụla lọlọ. Ọ bụrụ ya ngwa gị kịta, ma na ndị ọzọ ga-amali ya njụzi ya fafa asa. Nwanne, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Diọkpa, sụbakwa Igbo. Nwanne, sụbakwa Igbo. Nwanne, nwunye m, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Enyi ya, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Ebe ọ bụ na ifulu m, kpọọ m onye Igbo. Ifu m n'ugwu Awụsa, biko kpọọ m onye Igbo. Ifu m na Malaysia, biko kpọọ m onye Igbo. Ifu m na Yoruba, biko kpọọ m onye Igbo. Nwanne, Igbo amaka. Onye eze anyị ncha bụ ofu. Igbo amaka. Oke, m ga-ajụ gị ajụjụ ịbụọ. Ọ bụrụ na ịsatafe ịbụọ n'asụsụ Igbo, elie m ego 1000. 1000. Ọ bụkwa na ịsata ofu, anyị eke ya ịbụọ. Ọ bụkwa na ịsatara chaa chaa, inyekwa anyị ego anyị. Ọma? Ọma nsọ okwu chaa. Ngwa, jide. Gịnị ka a na-akpọ yellow n'asụsụ Igbo? Yellow. Ma enwere m idea nke ahụ. Sụọ n'Igbo nụ, kwuo ya n'Igbo na enwela ọkụ. Amarọ m nke ahụ. Ị mara nke a. Gịnị ka a na-akpọ, gịnị ka a na-akpọ, o kwesị ịbụ onye Ịza? Abụ m. Ịchọ isi na ịbụ son of the soil, ọ bụ na a nọ Ịza kịta na ya bụ obodo Ịza ka anyị nọ. Ịchọ ikwu "I'm a son of the soil", ka esi ekwu ya n'asụsụ Igbo? Abụ m Amadi. Ghọtara ya. Nwanne, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Diọkpa, sụbakwa Igbo. Nwanne, sụbakwa Igbo. Nwanne, nwunye m, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Enyi ya, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Ekene m gị, nwanne. Ekenekwa m gị. Afa m bụ Olu Ebube. Gịnị bụ afa gị? Afa m bụ Chidera Ọna. Chidera na onye ebe ka ị bụ? Onye Ebonyi Steeti. Onye Ebonyi Steeti. Afa gị na ebe i si abịa gosi na ịbụ nwa afọ Igbo. M ga-ajụ gị ajụjụ ịbụọ n'asụsụ Igbo. Ịsata afọ ịbụọ, ijide 1000. Ịsata ofu, anyị kee ya ịbụọ. Ịsatakwa nchacha, njide ego m. Udo dị. Gịnị ka a na-akpọ, gịnị ka a na-akpọ flag n'asụsụ Igbo? Njirimara ebe onye si. Njirimara ebe onye si. Njirimara ebe onye si. Gịnị ka a na-akpọ nwunye igwe n'asụsụ Igbo? The wife of the king, gịnị ka a na-akpọ ya n'asụsụ Igbo? Lọlọ. Lọlọ. Ọ ga-adịrị gị na mma. O nwere nke ịzata. Ngwanaba. Nwanne sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo, diọkpa sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo nwanne, nwunye m sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo, enyi ya sụbakwa Nne, afa m bụ Ọlụebube. ọnụ. Afa m bụ Na-ekwusi okwu ike. Amụ Nwada Uche Agnes Uche Nnenna. Nwaada Uche Nnenna, onye bekee bụ? Onye Afikpo, onye Ebonyi Steeti. Onye be? Ebonyi Steeti. Ebe na Ebonyi Steeti? Afikpo. Ngwara, nwaada Nnenna, ajụjụ m ajụ gị, ajụjụ ịbụọ. Ọ bụ na ịzata ya, ilie 1000. Ọ bụ na ịza ofu, ilie nke a ọkara. Ọ bụkwa na ịzatala ya, njide ego m. Ekweta bịa nụ nso na ị na-agba ọsọ. Ngwa, jide. Ị ma nzọkwa ego azọ na ọ bụ na ịzọtala ya. Ekweta? Ọ bụrụ egwu egwu ka anyị na-eme, ọ bụ na ị chọọ. Ekwetara m. Bịa, ọ bụ na akpọ lọọlọ n'ala Igbo, akpọ lọọlọ, kedu onye a na-akpọ? A na-akpọ nwa nwunye igwe. Nwunye igwe. Ife Igbo, ezigbote onye na-alụ, ezigbote onye Igbo ka ị bụ. Gịnị bụ, gịnị bụ leopard n'asụsụ Igbo? Ka ihe bụ ka ihe mee ka m ka ahụ leopard. Nwanne sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo, diọkpa sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo nwanne, nwunye m sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo, enyi ya sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Aha m Nwada Ụkamaka. Nwada Ụkamaka, onye ebee ka ị bụ? Abụ m onye Igbo. Onye Igbo, ka obodo gị n'ala Igbo? Abụ m onye Ebonyi Steeti. Ebee na Ebonyi Steeti? Ịza. Onye Ịza ka ị bụ. O gosiri na ịbụ ezigbote onye Igbo. Ngwa, gekwanụ ntị o. A ma asị na anyị wegburu ya otu Igbo. Onye Ịza, abịa n'asụsụ oyibo, ị chọọ ịgwa anyị na ịbụ onye ka anyị wele ya na ebe a kịta bụ Ịza, ebe anyị nọ kịta bụ Ịza, ị chọọ ịgwa anyị na ịbụ onye ebe a, kedu ka ị ga-esi wee sụ ya n'asụsụ Igbo, Igbo nzube? Abụ m onye ebe a. Gee ntị ka m sụọ ya ka ịghọta ya. Ịchọ ịgwa anyị, "I'm a daughter of the soil." Ị mara, ọ bụ na m bụ onye ebe a kịta, m bụ onye, m bụ onye ebe a, ka were n'ebe a bụ Ịza, m bụrụ onye ebe a, ịjụọ mmasị gị, "I'm a son of the soil." Mana gụ abụ nwaanyị, ị ga-asị, "You are a daughter of the soil." Ọkwa ya? Ngwa, sụọ ya n'Igbo. Abụ m nwa Okwu ya nụ n'ụzọ ka anyị na-enweta n'onye okwu ya nụ. Biko, na a na-azụ obele, na-azụ obele, biko sụọ ya n'Igbo. Abụ m nwaada nwafọ ala Igbo. Nwaada nwafọ ala Igbo, ezigbote onye Igbo ka ị bụ. Ofu ofu, kedu ihe a na-akpọ perfume, perfume n'asụsụ Igbo? Mmanụ isi ọma. Mmanụ isi ọma. Nye m ego m. Nyekwa m ego. Oge nyere m gị ego, ịzatala ya o, ịzatala ya. Ngwa, bịa. Afa m bụ Ọlụ Ebube gị. Afa m bụ Nwada Blessing. Nwada Blessing, onye ebee ka ị bụ? Abụ m onye Iza, onye Ebonyi Steeti. Onye Ebonyi Steeti, ebe na Ebonyi Steeti? Iziamgbo. Iziamgbo. Ebe isi na afa gị gosiri ịbụ onye Igbo. M ga-ajụ gị ajụjụ Igbo ịbụọ. Ọ bụ na ịzata fe ịbụọ, ilie 1000. Ọ bụ na ịzata ofu, ilie ọkara. Ịzatakwa ncha ata, njidekwa ego m. Ịkweta? Ee. Ọkwa ma nzi azụ? Mba, ọmasị. Jide. Gịnị ka a na-akpọ, gekwa ntị, gịnị ka a na-akpọ flower n'asụsụ Igbo? Amarakwa m. Malụ. Gịnị ka a na-akpọ window n'asụsụ Igbo? Jizọs, ihe nke a na-ajụcha. Nne, ekene m gị. Ekenekwa m gị. Ị ga na-ekwusikwa okwu ike na ka anyị na-anụ ife na-ekwu. Ana m anụ. Afa m bụ Ọlụ Ebube. Gịnị bụ afa gị? Afa m bụ Elizabeth Chioma. Na-ekwusi n'okwu ike. Afa m bụ Elizabeth Chioma. Elizabeth Chioma, anyị ga-ajụ gị ajụjụ ịbụọ n'asụsụ Igbo. Ọ bụrụ na ịsata fa ịbụọ, ijide 1000. Ọ bụrụ na ịsata ofu, anyị kee ya ịbụọ. Ịsatakwa nchata, ejide ego anyị. Ọma nsị kwuo okwu bụrụ ọkwa emezobe ego a. Gịnị ka a na-akpọ flawa n'asụsụ Igbo? Flawa wụ ihe Chukwu ihe Chukwu ji chọọ ụwa mma n'ụwa. Flawa bụ ihe Chukwu ji chọọ ụwa mma. Onye Igbo. Gịnị ka a na-akpọ nwunye igwe n'asụsụ Igbo? Nwunye igwe. Ekene m gị. Ndewo. Ihe na-ekwusi okwu ike ka a na-anụ ife na-ekwu. Okay, ndewo. Afa m bụ Oluebube, gịnị bụ afa gị? Chineme. Chineme, onye ebee ka ị bụ? Onye Ebonyi. Na ebe na Ebonyi? Ọhọzara. Ọhọzara. Afa gị na ebe i si gosi na ị bụ onye Igbo. Ya. Ihe anyị na-eme abụlọ chacha, ihe ndị Igbo kpọ gambling, ọmụmụ ka anyị na-amụ. Mana ịma na ọ bụ na ego a adịlọ, ịma nkwe bịa zaa ajụjụ a, ọ maka ego a ka iji bịa. Anyị nchọkwa ka iri ego a wee naba ka ndị ọzọ fụ na ihe na-eme abụlọ ihe egwuregwu. M ga-ajụ gị ajụjụ Igbo ịbụa, ịzata ya iri 1000, ịza ofu ilie nke a eke ya ịbụọ, ịzatakwa nchata njiri ego m. Ị kwetara ma nso okwu na ọ bụ na ịzatala ya? Ịma nzụ ego azọ? Ịmara onye nke ọzọ bịa zobe ego, ịma nzụ ya? Kedu ihe a na-akpọ friji n'asụsụ Igbo? Ihe a ji eji ihe oyi. Ezigbote onye Igbo ka ị bụ. Ihe a ji eji ihe oyi, ezigbote onye Igbo ka ị bụ. Gịnị ka a na-akpọ windo n'asụsụ Igbo? Windo bụ Ndị be anyị ekene m unu. Nne, afa m bụ Oluebube, gịnị bụ afa gị? Afa m bụ Amaka. Amaka, onye ebe ka ị bụ? Ọ bụ onye nwaafọ Ebonyi. Onye ebe na Ebonyi? Onye Ikwo. Onye Ikwo. Ebe i si na afa gị gosi na ị bụ ezigbote onye Igbo. Nwa na anya n'ife onyonyo a ka a na-afụ gị. M ga-ajụ gị ajụjụ Igbo ịbụọ, ọ bụrụ na ịzata afa na abụọ ijide 1000. Ịzata ofu anyị eke ya ịbụọ. Ịzatakwana ya anyị anara onye ego anyị. Ọ bụrụ na anyị jụọ onye si n'ilo gwa gị anyị akagbuo ya. Ị ga nna ya ga-ama nsekwu ụgwọ onye nwetara enyekwa anyị. Gịnị ka a na-akpọ gịnị ka a na-akpọ perfume n'asụsụ Igbo? Nke a kagbugo m ya, mmadụ aza gị ebe a. Mmadụ aza gị. Gịnị ka a na-akpọ kedu onye bụ lọlọ? Ekwu lọlọ n'Igbo, kedu onye a na-akpọ? Lọlọ bụ nwunye igwe. Nye m ego m. Ọ zọtala ya. Ọ bụrụ na obi gị gwa gị na anyị na-awere ya, bịa bịa. Lọlọ abụla nwunye igwe. Ebe ọ bụ na ifulu m, kpọọ m onye Igbo. Ifu m n'ugwu Awụsa, biko kpọọ m onye Igbo. Ifu m na Malaysia, ekene m gị. Biko kpọọ m onye Nkenekwa gị. Ị ga na-ekwusi okwu ike ka a na-anụ olu gị. Nkenekwa gị. Afa m bụ Oluebube, gịnị bụ afa gị? Afa m bụ Edith. Gịnị bụ afa Igbo? Chidimma. Chidimma. Yes. Chidimma na Edith nke ka mma. Chidimma. Nakwana iji wele Edith na ochie Chidimma. Ọ maka na afa bekee m. Ngwa gee ntị. Onye ebee ka ị bụ? Abụ m onye Ebonyi steeti. Na ebe na Ebonyi steeti? Na onye Mgbo ka m bụ. Onye Mgbo ka ị bụ. O gosiri na ị bụ ezigbote onye Igbo. Mma ajụ gị ụzọ ajụjụ ịbụọ, ịsata ya ijide 1000. Ịzata ofu anyị kee ya ịbụọ. Ọ bụkwa na ịsatara ya chaa chaa njidekwa ego ma ma nso okwu ma nzi azọ. Kwụ mere onye azọba nke ya azọ mana ma nzi azọ ekwete. Ee, ekwete m. Chidimma. Chidimma. Kedu ihe a na-akpọ kọmputa n'asụsụ Igbo? Ihe a na-akpọ kọmputa n'asụsụ Igbo bụ igwe eme ka mmadụ. Nke a adịla ya. Ọga, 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 nọ n'ofu ebe nọ. Nọ n'ofu ebe. Nna, nne, m ga-ajụ gị ọzọ. Nke a adịla ya. Kedu ihe a na-akpọ perfume n'asụsụ Igbo? Perfume. Ijikwa 1000 n'aka, ilie ịzatala ya nalụkwa gị ya. Perfume bụ na-ekwusi okwu ike. Mmanụ na-esi isisi ọma. Mmanụ na-esi isisi ọma. Ezigbote onye Igbo ka ị bụ. Ịtụpụta ndị ọnụ. Ngwa, gee ntị. Kedu ihe a na-akpọ flag n'asụsụ Igbo? Flag. Ifele kwesịrị ime gịnị ebe a na-eme akwa kama ya bịazi anata ego nọrọ ebe a na-eme akwa. Afa m bụ Olu Ebube. Gịnị bụ afa gị? Ịfụnanya. Ịfụnanya, ekenekwa m gị. Ekene m ihe na-emere gị ihe. Onye ebe ka ị bụ? Abụ m onye Ebonyi. Ebe na Ebonyi? Ezza North. Onye Ezza North. Ebe isi ya na afa gị gosi na ịbụ nwa afọ Igbo. M ga-ajụ gị ajụjụ ịbụọ. Ọ bụ na ịsata ya ịbụọ, ijide 1000. Ọ bụkwa na ịsata ofu, anyị kee ya ịbụọ. Ịsatakwa nchacha, njide ego ma ya ma nzi ọzọ. Gịnị ka a na-akpọ gịnị ka a na-akpọ politics n'asụsụ Igbo? Ndọrọ ndọrọ ọchịchị. Ndọrọ ndọrọ ọchịchị. Gịnị ka a na-akpọ gịnị ka a na-akpọ fridge n'asụsụ Igbo? Igwe njuoyi. O nwetara ndọrọ ndọrọ ọchịchị. Fridge abụrụ igwe njuoyi. Afa m bụ Olu Ebube. Gịnị bụ afa gị? Afa m bụ Nwaada Sabina Ogechukwu. Nwaada Sabina Ogechukwu, anyị ga-ajụ gị ajụjụ na anyị ga-eji Igbo jụọ gị ajụjụ abụọ. Ọ bụ na ịsata ịbụọ, iri 1000. Ịsata ofu, anyị kee ya ịbụọ. Ịsatakwana, inyekwa ya ego anyị. Ọma nso okwu. Ị kwetara ọma nso okwu? Ekweta m ekwe. Ngwa, jide. Njụọ gị ajụjụ a, onye si n'ilo gwa gị ya, anyị akagbuo ya. Nsogbu adịrọ. Gịnị ka a na-akpọ mistake n'asụsụ Igbo? Mmehie. Mmehie. Ezigbo onye Igbo ka ị bụ. Gịnị ka a na-akpọ nwunye igwe n'asụsụ Igbo? Lọlọ. Lọlọ. Nye m ego na unu na-akụ aka na ndị Igbo. Nya mistake bụ mmehie. Njọ bụzi gịnị? Njọ bụ sin. Mistake bụ mmehie. Njọ bụ sin. Oge onye mee mmehie, onye mee mmehie ka ya bụ. Afa m bụ Olu Ebube. Gịnị bụ afa gị? Afa m bụ Eberechi. Eberechi, onye ebee ka ị bụ? Onye Ebonyi Steeti. Ebee na Ebonyi Steeti? Afikpo North. Afikpo North. Afa gị na ebe isi gosi na ị bụ ezigbote onye Igbo. Ọ bụ eziokwu. M ga-ajụ gị ụzọ ajụjụ ịbụọ. Ịsata ya, iri 1000. Ịsata ofu, anyị kee ya ịbụọ. Ịsatakwa ya, njidekwa ego m. Ihe a na-eme abụlọ chacha, ọ ọmụmụ ka anyị na-amụ. Ọtụtụ n'ime anyị ebe amara ajụjụ a na-ajụ. Ngwa, jide ego a. Gịnị ka a na-akpọ mma eji oyibo jụọ gị ajụjụ a ka ị nwee ike ghọta ya? You check your clock and it's 4:30. If you want to say 4:30 n'asụsụ Igbo, gịnị ka ị ga-ekwu? Nkeji anọ na nkebi 30. Nkeji anọ na nkeji Nkebi 30. Gịnị ka a na-akpọ yellow n'asụsụ Igbo? Odo. Ịnọ nso yellow, ịnọ nso mana enwetala ya. Nke izizi enwetala ya chachacha. Nke abụọ ọ bụla odo, mana ịnọ nso, ịnọ nso ọfọ obele. Ekene m gị, nwanne m. Ndewo. Ị ga-ewelitekwa olu gị ka ike na-anụ ihe ị na-ekwu. Okay. Afa m bụ Olu Ebube. Gịnị bụ afa gị? Afa m bụ Nwaada Amuche Chukwu Chukwu. Nwaada Amuche Chukwu Chukwu, site n'afa gị o gosigoro na ị bụ ezigbote onye Igbo. Ọ ihe ọ. Onye ebe ka ị bụ n'ala Igbo? Abụ m onye Arọ Ndị Izuọgụ dị na obodo a na-akpọ Imo Steeti. Ndị be Pelikome, obodo unu mesịrị ife ike. Ịnụnụ maka Pelikome? Ọ nwanne m nwoke ka ọ. Ọkwa ya, ọbụla obele ife, ọbụla obele ife. Ngwa, anyị ga-ajụ gị ajụjụ abụọ. Ọ bụrụ na ịzata afọ abụọ, zata ya ọfụma, anyị ga-enye gị 1000. Ọ bụkwa na ịzata ofu, anyị ga-enye gị ọkara 1000. Ọ bụkwa na ịzatara chacha, anyị ga-ejidekwa ego anyị. Anọ m ya. Kedu ife a na-akpọ ọ bụ na ekwuo ọ bụ na-akpọ ọ bụ na-akpọ lọlọ n'ala Igbo, kedu onye a na-akpọ? Onye a na-akpọ lọlọ n'ala Igbo bụ nwunye eze. Ị ma na ndị nwunye eze a na-enwe nke mbụ, nwe eze na-anụ ọtụtụ, mana abịa ka ekwuwe nọ nke mbụ mkpanaka ya nke a na-anọketi ya, ọ ya bụ lọlọ igwe. Ị bụ ezigbote onye Igbo. Ngwa, kedu ihe a na-akpọ, kedu ihe a na-akpọ leopard, anụmanụ a na-akpọ leopard? Gịnị bụ ife a na-akpọ ya n'asụsụ Igbo? Leopard, atụ. Ezigbo onye Igbo ka ị bụ, mana ịzatala ya, ịzatala ya. Nwunye igwe abụrụ ya ka a na-akpọ lọlọ. Nwunye igwe, ọ dị ike iwe ịzatala ya ka ọ dị ka ya na-awa gị awụ. N'uche nke m, onye ọbụla na-enwe n'asịsa na ajụjụ ọbụla ajụrụ ya. Mba, ọbụla onwere asụsụ dị iche. Asụsụ Igbo, abịa n'asụsụ Igbo, lọlọ abụrụ nwunye igwe. Leopard abụkwana ya bụ atụ ikwu. Ọ bụ na ị chọrọ, ọ bụ na ọ dị gị ka anyị na-awa gị awụ. Ihe onyonyo a anyị ga-emecha ya obere oge, ọ ga-apụta. Ọ bụ na ikilie ya efu ihe bụ asịsa ajụjụ niile anyị jụrụ gị. Ọ bụ na ọ ga-amasị gị ikili ya, enye anyị akara ekwe ntụ WhatsApp gị, anyị ga-ezitele gị ya, ikilie efu ihe asịsa ya bụ. Oke, gịnị bụ afa mbụ? Ole ebube, gịnị bụ afa gị? Ya, afa m wụ Chukwudị. Chukwudị, kwa onye Igbo ka ị bụ? Awụ m onye Igbo. Onye ebe na Igbo? Awụ m onye Ebonyi Steeti. Ịbụ onye Ebonyi Steeti. M ga-azụ gị ụzọ azụzụ ịbụọ. Ọ bụ na ịsata azụzụ ịbụọ a, ijide 1000. Ịsata ofu, anyị gị ọkara. Ọ gwa na ịsatala ya, njide ego m. Ị kwetara ọma nso okwu? Ekwete m. Ọ bụkwa ịsatala, ezobe ego. Ekwete m. Wepụta anya ya na akpa na ilibeli ya. Elibe m ya, biko. Onye ebe ka esi na ebu? Awụ m onye Ebonyi Steeti. Onye ebe na Ebonyi Steeti? Awụ m onye Izara, Ebonyi Steeti. Ngwa, ka anyị were ya na anyị nọ ebe a bụ Eza kịta. Ị chọọ ikwu, abịa n'oyibo, ị ga-asị, ịchọ ịgwa ndị mmadụ na ị bụ onye ebe a, abịa n'oyibo, ị ga-asị, "I'm a son of the soil." Sụọ ya n'Igbo nzube. Awụ m nwa afọ ala. Ezigbo onye Igbo ka ị bụ. Ngwanụ, ngwanụ, kedu ihe a na-akpọ, geenụ ntị, lapụ ndị mmadụ. Ọ bụ na ekwuo lọlọ n'ala Igbo, kedu onye a na-akpọ lọlọ? Kedu onye a na-akpọ? Ọ bụ na ọ na-emi ya na ịbịa zaa, kedu onye bụ lọlọ na Oke, ọ wụrụ ekwue maọbụ kpọọ lọlọ n'ala Igbo, onye ha na-akpọ wụ nwunye eze obodo anyị ka ya gwụ. Daalụ, nyegoro m ego a. Ị kwetara na ọma nso okwu? Oke. Ọkwa ị ka na-eme ịzatala ya. Ịfụrụ ndị na-afịa ọnụ kpara kpara kpara. Iwepụ, geenụ ntị nụ, iwepụta oyibo na onye nke asị ebe a pụọ nọ ya asụkarịsị n'oyibo, mana Igbo, onye Igbo ka ọ bụ, mana asụ Igbo. Nwunye igwe abụla ya bụ lọlọ. Ekwete ka ọ dị ka anyị na-awa gị awụ? Ọ dị ka anyị awụ ma awụ. Emụ, kedu ọzọ ndụ gị? Emụ, son of the soil, ịzatala ya. Ọ dị gị ka anyị na-awa gị awụ? Ka ihe ọ bụ? Geenụ ntị, gee ntị. Ọ bụ na ngwa, geenụ ntị, ọ na-ege m ntị. Ana m ege gị. Ọ bụ na ngwa gị kịta ndị amalịa and njụzi ese fekwue maka na m ekwu gị. Ya wee ya. Geenụ ntị. Ụlọ ka ya awụ. Adị m awa gị awụ. Geenụ ntị nụ. Ị ga-enye anyị akara ekwentị WhatsApp gị. Ọ bụ na ife onyonyo apụta, ị ga-ekili ya, ikilie ya ịfụ ma awọ gị awụ ka na awọlọ gị awụ. Afa m bụ Ọlụ Ebube. Gịnị bụ afa gị? Afa m bụ Chinedu. Ọ bụ na ịzata asụsụ Igbo, m ga-enye gị 1000. Ịza nna jụrụ ajụjụ n'Igbo, ịzata ya, irie 1000. Azụzụ azịza ịbụọ ka ị ga-aza. Ịzata ofu, anyị kee ya ịbụọ. Ịzata afọ ịbụọ, ijide ego a. Ọnwekwanụ nke ịzata, ọnwekwanụ nke ịzata nne na anya bụ nwere emere. Ọnwekwanụ nke ịzata, njidekwa ego m. Ọ bụla ọchacha ka anyị na-eme ya bụ ọmụmụ ka anyị na-amụ. Ngwa, jide. Pascal Chukwu, gịnị ka a na-akpọ Chinedu? Chinedu, gịnị bụ leopard n'asụsụ Igbo? Mba, ama m. Ịmalịa, ọ nwekwa ka ọ dị, ọ nwekwa ọhụ, mana ọ nwekwa ka ọ dị. Gịnị bụ kọmputa n'asụsụ Igbo? Kọmputa. Gịnị bụ kọmputa n'asụsụ Igbo? Igwe okwu. Nye m ego m. Kọmputa bụ igwe okwu. Nke a njizi bụ gịnị? Igwe okwu bụ microphone. Ịghọta ihe na na-asụ n'Igbo na Igbo amaka. Ọ bụrụ ihe ekwesịghị ime gị ifele nọọ ịmụ bịa asụ oyibo na ịmachapụta asụgbu oyibo, o nwere ka ọ dị. Igbo ba ya anwụkwa anụ nna o. Onye a dịka onwe isi wee bịa na ihe a na-agụ gị ime, mana ị chọrọ ịbịa. Gịnị ka a na-akpọ, gịnị ka a na-akpọ, kiri mma ajụ gị na gịnị ka a na-akpọ windo n'asụsụ Igbo? Mpio, mpio ụzọ. Degoro m ego a iji ịdalịa ịdalịa ifu onye na bịa sụọ Igbo rie ego na ịbịa bịa ịkọba gị bụ nwa mechie ọnụ. Nna nna, ifu ndị a na-ekwela apụta ịkafa mma. O gosiri na ịbụ ezigbo onye Igbo, nya ikweta na ịbụ onye Igbo. Mpio abụla ya bụ windo, m lọọlọ abụla ya bụ nwunye igwe n'asụsụ Igbo. Ama na ajụọ ndị niile nọ n'ụlọ akwụkwọ ata ata onye bụ lọọlọ, a ga-asị na nwunye igwe. Lọọlọ abụla nwunye igwe. Ekweta dị ka nwa ga ụwa. Nsogbu adịla, akwụrụ ekweta ekweta m ekweta m. Nwanne sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo diọkpa, sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo nwanne, nwunye m sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo enyi ya, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Ebe ọ bụ na ifulu m, kpọọ m onye Igbo. Ifu m n'ugwu Awụsa, biko kpọọ m onye Igbo. Ifu m na Malaysia, biko kpọọ m onye Igbo. Ị ga na-ewelite ọnụ gị ka nwike na ife na-ekwu. Afa m bụ Oluebube. Gịnị bụ afa gị? Chinemere m. Chinemere m. Onye ebe ka ị bụ? Abụ m onye Ọgwụ. Onye Ọgwụ. O gosiri na ịbụ ezigbo nwa afọ Igbo. M ga-ajụ gị ajụjụ ịbụọ. Ọ bụ na ịzata ili 1000, ịzata ofu anyị ekee ya ịbụọ. Ịzata akwa na njidekwa ego m ọma nsekwa okwu. Ikweta ịzọkwanye ego azụ? Nsogbu adịrọ. Nna, ama m na ịma ya nchọ iji gị, mana ịsatị ya ndị na-amali ya site na ya mmụta. Kedu onye bụ lọọlọ n'ala Igbo? Lọọlọ n'ala Igbo bụ nne igwe. The mother of the king. Nya nne mụta afọ mụtara igwe. Ezigbo onye Igbo ka ị bụ. Gịnị bụ gịnị bụ nakwanụ m anya o mma ajụkwa gị ihe njikere ebe a. Ọ bụrụ na ịzata ya, ndị na-ebe werukwa ya mụta. Gịnị bụ kọmputa n'asụsụ Igbo? Ọ nwere nke ọ zata? Kọmputa na n'Igbo. Ị na-egokwa m ego n'Igbo. Ọ bụrụ na ị enwe ụfọdụ okwu na-enwelọ nkọwa ha n'Igbo. So na nghọta m, kọmputa bụ kọmputa n'Igbo. Sọsọ ihe dịzi iche na ya bụ dị otu esi ede ede. Ihe ọkwa ka na-aga mba na ịma nkwunye na kọmputa nwere afọ Igbo. Kọmputa nwere afọ Igbo. Ịma na ndị be anyị bịa na ndị akịta na-ekwela asụ Igbo, ịkpafe aka n'ọnụ na ọkwe na nwata na-ekwu fasị gị na Igbo ezuru ezu. Mana ọ bụ na agụba abịchị dị kịta, abịchị dị 36 ọkwa ya. Mana ịgụọ English alphabet, English alphabet dị 26. Kezi ka anyị si na Igbo ezuru ezu ebe English alphabet dị 26, abịchị dị 36? Kezi ihe kpata o ji si na Igbo ezuru ezu? Ihe kpatara ji si na Igbo ezu ezu na ụfọdụ ihe anụmanụ si na bekee. And two, sorry, before asụba Igbo, yes, before asụba Igbo, the ihe nwa enweghị ya na bekee. And so ọbụla ihe niile ka anyị mere. So eweta ya nke anyị amalọ ihe ọ bụ, anyị ekwuo ya ụtọ o si daa. Ngwa ka ndụ oge anya ị na-ekwu onwe ebe ị na-atụ aka, mana ka ndụ oge anya ekego asụsụ Igbo. Ọkwa mana onwe asụsụ Igbo, onwe asụsụ ndị be anyị na-asụ na-abụlọ Igbo. Mgbe gboo, before abịa sụba Igbo, Igbo nwere akara edemede nke iche. Anyị na-asụ asụsụ Igbo. Ihe niile dị n'ala Igbo abalị afa before ndị ọcha webatabe ife nke fa n'ala Igbo. Ọ bụ ozi aka eji wee gwa anyị na asụsụ Igbo ezuru ezu maka na ndị ọcha webatabala anyị ife fa. Ya bịa m na-agwa gị na ife afọ ewetara kọmputa so na ife wetara ọkụ ya. Nke bụ eziokwu, mana ọtụtụ ife na ndị ahụ ewebata ndị Igbo balị afa. Okay, enwe ajụ nchọ ịjụ gị. Jụọ m. Ka ebi ya nọ n'Igbo. Gee ntị, ị ya aghọta ihe a na-ekwu. Ịjụba m ajụjụ ka ọ dị ka ọ dị ka anyị a ka akpalibe Igbo akpali. Mba, ada akpali. Mm-mm, ka ịghọta ihe, ịghọta onye ghọta ihe m na-ekwu. Ọtụtụ n'ime ihe ndị ọcha webatara anyị, ndị Igbo balị afa, ọtụtụ n'ime fa abalị afa. Nke ọ bụla aba afa ka anyị mara ya na aba nke ya afa. Ọ wụsị ya anyị na-ekwu. Daalụ. Ọ dị ka awọrị gị awọrị ka ọ dị ka ịda. Eziokwu, amara m ya. Ya bụ alọ ga-abalị gị. Kedu gịnị ka a na-akpọ flag n'asụsụ Igbo? Flag. Flag. Guys, nwee Nigerian flag. Gịnị bụ flag n'asụsụ Igbo? Amaghị m ya. Amaghị ya. Pascal Chukwu, nye m ego m. Ịzata nwa nke ịzata. Biko na-atụ n'Igbo, asụsụ Igbo amaka. Ịghọtago? Di mgbala ka nkịta asụpụ Igbo na ịmachapụta asụpụ oyibo ebe ọ bụla asị sụrụ ịsụba. Na asụsụ asụsụ nna gị ịdaba ịdaba ọ dịrọ mma. Ekene m gị nne. Mụ akenekwere gị. Afa m bụ Ọlụ Ebube, gịnị bụ afa gị? Afọ m Chikọdị. Chikọdị, onye ebe ka ị bụ n'ala Igbo? Abụ m onye Enugu steeti n'ala Igbo. O gosiri Igbo ezigbote onye Igbo. Igbo nke gị lọrọ alụ. O kwesịrị ịrụ alụ. M ga-ajụ gị ụzọ ajụjụ abụọ. Ọ bụrụ na ịsata ha abụọ, ịzata ya ọfụma, ijide 1000. Ịzata ofu, ịzata akwanụ njide ego m, ọma nsị okwu. Ị kwetara ọma nsị okwu? Mba, anyị ama nsị okwu. Ọ bụkwa m ịzọbụ ya azọ, onye nke na-azụkwara ego azọ. Adị m azụ ego. Nwa jide. Ị dị azụ ego mana ị na-eri ego. Ee, m na-eri ego mana adị m azụ ego. Chika ọ dịrị ọkwa ya? Gịnị ka a na-akpọ perfume n'asụsụ Igbo? Ọ bụrụ na ị mara ya ka anyị jụọ gị ọzọ. Chika ọ dịrị, gịnị ka a na-akpọ kọmputa n'asụsụ Igbo? Ekene m gị nwanne m. Afa m bụ Ọlụ Ebube, gịnị bụ afa gị? Okay, afa m Chinedu. Chinedu, ogo afa gị gosipụtara na ị bụ onye Igbo. Yes. Mana a ga-ajụ gị ajụjụ n'asụsụ Igbo. Ọ bụrụ na ịsata ya nke ọma n'asụsụ Igbo, ajụjụ abụọ, ịsata ha abụọ, ili ya 1000. Ịsata ofu, anyị kee ya ịbụọ. Ịsatakwana ya, anyị ewerekwa ego anyị, ọma nso okwu ekweta. Yes. Ngwa jide. Ihe a na-eme abụrụkwa chacha o, na ọmụmụ ka anyị na-amụ. Mana maka ọ bụ na mgbe m bịado oge isi na iburu onye Igbo, ọ bụ na mgbe ewepụtara ego ma nkweta na ya asa. Gịnị ka a na-akpọ? Gịnị ka a na-akpọ nwunye igwe n'asụsụ Igbo? Ihe a na-akpọ nwunye igwe n'asụsụ Igbo bụ lọlọ. Ezigbo mmadụ, ife na ọfịa lọ n'alụnụ. Gịnị ka a na-akpọ? Gịnị ka a na-akpọ leopard n'asụsụ Igbo? Nke a edochara m anya. Ezigbo mmadụ, ngwa nye m na ịza nwụlọ nke ịzata. Nwanne sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo ọnụ. Diọkpa sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo. Ekene m gị. Afa m bụ Ọlụ Ebube. Afa m bụ Onyekachi. Onyekachi, onye ebe ka ị bụ? Abụ m onye Ọhazara. Onye Ọhazara, o gosi ebe i si na afa gị gosi na ị bụ ezigbote onye Igbo. Okay. Ndewo. Anyị ga-ajụ gị ajụjụ n'asụsụ Igbo, ajụjụ abụọ, ịsata fe abụọ, ịza ya ọfụma, ili ya 1000. Ọ bụrụkwa chacha ka anyị na-eme n'ọmụmụ ka anyị ncha na-amụ. Ịma na ndị be anyị na asụsụ anyị na-anazi ya na. And ọ bụ na ya gba nkịta asụsụ anyị ana. Enyemaka anyị na-enye bụ ka anyị na-etinyekwa asụsụ anyị n'ọnụ ndị mmadụ. Ka asụsụ anyị lapụ ịna. Ọ bụ na ịsata fe abụọ, ili ya 1000. Ịsata ofu, ya enye gị ọkara. Ịsatakwa nchacha, ejide ego anyị naba. Ikwete na ọma nso okwu na ọ bụ na ịsatara, enyekwa ya ego anyị. Ị ma nzọba ego anyị azọ? Ekwetere m. Ee? Ekwere m. Ngwa jide. Kwụsị na afa gị bụ gịnị? Afa m bụ Onyekachi Igwe. Onyekachi Igwe, ọkwa na ndị Igbo kpọrọ ya namesake, bụ na gị na-azụ ofu afa. Okay, gịnị ka a na-akpọ flag n'asụsụ Igbo? Akwa ejiri mara ndị. Akwa ejiri mara ndị, ezigbo onye Igbo ka ị bụ. Kedu ihe a na-akpọ? Kedu onye bụ lọlọ n'ala Igbo? Ị akpọ lọlọ, kedu onye a na-akpọ n'ala Igbo? Nwunye igwe ma ọ bụ eze. Nwunye eze. Nwunye igwe ma ọ bụ nwunye eze. Onyekachi, nwanyekwa anyị ego anyị. Ịzatalụ ya. Ndewo. Ọ dị gị ka ya wụọ gaa wụọ ka ọ dị gị ka ịzatalị ya, ọ sị na ịzatalị ya, ka ọ dị gị ka nya, n'ime onwe gị ọ dị gị ka ọ na-ịzatalị ya, ka ọ dị gị ka ị na-awọ gị awọ. Ama m ihe unu si, ama m ka unu si kwado, amakwanụ m ebe unu si aga. Azara m ihe obi m gwara m nọọ ya. Mba, nwụlọ ka anyị si kwado n'asụsụ m, o kwụsị gị na mụ na gị na-eme ofu ihe. Onye Igbo ka m bụ. Anyị nwa ndị na-afụ bụ ndị a na-akpọ ndị Igbo. Ije n'akara na igwe Facebook, ihe eji mara ya bụ ndị Igbo. Ịpịa ndị Igbo enweta anyị. Igwe YouTube, ịpịa ndị Igbo enweta anyị. Igwe WhatsApp, ihe ndị ọzọ, ịpịa ndị Igbo enweta anyị. Ọ bụlọ ihe wayo ka anyị na-eme. Ọ bụ na ịsatali ọfụma, anyị ga-agwa gị na ịsatali ya, ijide ego. Ee, ị ma na agwa gị kịta, ndị ọzọ amali ya, anyị jụzie afa akwụzi ya nala ya ego. Atakwele gị, takwele onye ọzọ. Ihe eme bụ inye anyị akara WhatsApp gị. Mgbe ihe onyonyo a ga-adị, anyị mechaa ya, ezitelu gị na akara WhatsApp gị, ikilie ya, efo ihe ọ kwesịrị ịbụ. Nye akara WhatsApp gị, ị ga-enweta ya. Na-ekene m gị. Afa m bụ Ọlụ Ebube. Gịnị bụ afa gị? Adaolisa. Adaolisa, site n'afa gị o gosi na ị bụ ezigbote nwa afọ Igbo. Onye ebe ka ị bụ? Onye Izi. Onye Izi na ebe? Ebonyi steeti. Onye Izi na Ebonyi steeti. Anyị ga-ajụ gị ajụjụ ịbụọ. Ọ bụ na ịzata afọ ịbụọ, zata ya ọfụma, anyị ga-enye gị 1000. Ọ bụ na ịzata ofu, anyị ga-enye gị ọkara. Ego a ka ndị Ebonyi steeti na-akpọ akpa ego ịbụọ na ọkara, ọkwa ya? Ọ bụkwa na nwana nke ịzata njide ego m, amanzi ya azọ. Ị kwetara amanzi ya azọ? Ee. Ngwa, jide. Adaolisa, gịnị ka a na-akpọ kọmputa n'asụsụ Igbo? Igwe bekee. Igwe bekee. Ezigbo onye Igbo ka ị bụ. Ezigbo ife amụzi na amụ na onye a na-eso gị amụ amụ kwekwa abịa ka a jụọ ya. Ezigbo onye Igbo ka ị bụ. Gịnị ka a na-akpọ ọ bụ na abịa n'ala Igbo, isi na Igbo onye Izi, ka anyị weregodi ya na ebe anyị nọkọta bụ Izi. Ị chọọ ịgwa anyị na Igbo onye Izi na-abịa na oyibo bekee, ị ga-asị I'm a daughter of the soil. Ọkwa ya? Sụọla ya n'Igbo nzube. Igbo nzube. M bụ ada ọdịnala. Emu Adaolisa, ịgbani mana enwetala ya. Enwetala ya. O nne m, ịgbani si ike. Asụsụ Igbo amaka. Sụba n'Igbo. Igbo ị na-afụ na asụsụ anyị na asụsụ ya na-anazi ana. Ndị ọcha abịago were oyibo tinye anyị n'ọnụ. Mma nwoke onye Igbo na onye Igbo nọkọ, kama a ga na-asụ onwe Igbo a na-asụ oyibo. O mezie ya, ịfọrọ na ịsata ụlọ ihe na-enwe nya ndị ọbịa n'oyibo na-esọpụ ya. Nwa zụọ ọzọ amịa n'oyibo. I'm a daughter of the sun. Ọfịa ga-alụ ife isi kwupụ ya. Mana ajọ gị n'Igbo echebagodo ọchị taa elibe ọnụ, ọ dịrọ mma. Ngwanụ, nchọ ka ị mara ya. Maka mbụsị ọzọ ka ị nwee ike sunwuo ya. Ị ga-eme na anya ya akara igwe WhatsApp gị. Mgbe ife onyonyo a ya agba mesịa ya, a ga-ezitere gị ya ikirie. Mana ọyị ya na-anyụ gị biko, nke ndị Igbo na-akpọ subscribe, ị ga-asubscribe n'igwe YouTube anyị. Ọ ga-abụ ihe ndị ọzọ, ihe na-emebi ihe ọmụ, ihe ndị ọzọ na-apụta isi isikwa na ya na-amụta ife, na-amụta Igbo. O Igbo miri emi. Ịma ndị apụta sị na Igbo ezuru ezu, mana ọ bụ na ịgụba abịchịdị, abịchịdị dị 36. Mana ịgụba English alphabet, English alphabet dị 26. Kezi ihe mere nji sị na Igbo ezuru ezu, ebe Igbo ka mana bịa sị na Igbo ezuru ezu, gịnị kpatara ya? Ọ bụ na ị chọọ ịma, nye anyị akara ekwentị gị. Mgbadị enyi ya. WhatsApp o, ekene m gị nwaanyị ọma. Ekene m gị too. Afa m bụ Ọlụ Ebube, gịnị bụ afa gị? Afa m bụ Mercy Kelechukwu. Mana ị ga na-ene n'anya ka ụwa niile na-ekele gị. M ga-ajụ gị ajụjụ n'asụsụ Igbo. Ajụjụ abụọ, ebe na ịsata afọ Igbo ọfụma, ijiri 1000. Ịsata ofu, anyị kee ya ịbụọ. Ọkwa na ịsatara ya, ma ncha, njidekwa ego m, ikwete. Ee. Ọ ma nsekwa okwu, ọ bụrụ na ịchọrọ ka ịsatara, izobe ego. Ee. Ngwa jide. Gịnị ka a na-akpọ? Kedu onye bụ lọlọ n'ala Igbo? Lọlọ bụ nwunye igwe. Ezigbo nwa, ife na ofelo na-alụnụ. Lọlọ bụ nwunye igwe, unu anụ gị. Gịnị ka a na-akpọ politiks n'asụsụ Igbo? Ọ bụ na ịzatara nka m ma ewe iwe. Politiks. Onye ebugo ụzọ kwuo ya ma ama njụ. Ekene m gị. Daalụ. Ife a na-eme abụla ọchacha na ọmụmụ ka anyị na-amụ. Afa m bụ Ọlụ Ebube, gịnị bụ afa gị? Afa m bụ Nwada Mmesoma. Nwada Mmesoma, o gosi na ịbụ onye Igbo. Ọ ga-ajụ gị ajụjụ ịbụọ, ịsata afọ ịbụọ ijide 1000. Ịsata ofu anyị kee ya ịbụọ. Anyị ga-efe ndị Abakaliki ndị Ebonyi na-akpọ akpa ego ịbụọ na ọkara. Agwa ka ndị Ebonyi si asụ ya. Ọ bụrụ na ịsata ọcha njide ego ma manso okwu ekwetara manso okwu. Ngwa jide. Onye ebe ka ị bụ n'ala Igbo? Abụ m onye Abakaliki. Afọ obodo gị n'ala Igbo? Abụ m onye Ogboji. Ok, onye Ogboji. Ka anyị were ya na ebe a bụ Ogboji. Ị chọọ ikwu I'm a daughter of the soil. Sụọ ya n'asụsụ Igbo. N'asụsụ Igbo, ihe m ga-asụ bụ abụ m nwaada nwafọ obodo a, nwafọ obodo Ogboji. Ok, jidekwa ego gị. Eji m ya. Kedu onye bụ lọlọ n'ala Igbo? Ya kpọọ lọlọ, kedu onye a na-akpọ? Lọlọ bụ nwunye igwe. Nye m ego m. Mba no. Nye m ikwetara ma nso okwu. Ọ nwere nke ịzata? Nne, afa m bụ Oluebube, gịnị bụ afa gị? Afa m bụ Amaka. Amaka, onye ebe ka ị bụ? Ọ bụ onye nwafọ Ebonyi. Onye ebe na Ebonyi? Onye Ikwo. Onye Ikwo, ebe i si na afa gị gosi na ị bụ ezigbo onye Igbo. Nwane ya n'anya n'ife onyonyo a ka a na-afụ gị. M ga-ajụ gị ajụjụ Igbo ịbụọ, ọ bụrụ na ịzata afa na abụọ ijide 1000. Ịzata ofu anyị ekee ya ịbụọ. Ịzatakwana ya anyị anara onye ego anyị. Ọ bụrụ na anyị jụọ onye si n'ilo gwa gị anyị akagbuo ya. Ị ga nna ya ga-ama nsekwa ụgwọ onye nwetara enyekwa anyị. Gịnị ka a na-akpọ? Gịnị ka a na-akpọ perfume n'asụsụ Igbo? Nke a kagbugo m ya, mmadụ aza gị ebe a. Mmadụ aza gị. Gịnị ka a na-akpọ? Kedu onye bụ lọlọ? Ekwu lọlọ n'Igbo. Kedu onye a na-akpọ? Lọlọ bụ nwunye igwe. Nye m ego m. Ọ zọtala ya. Ọ bụrụ na obi gị gwa gị na anyị na-awere ya, bịa. Bịa. Lọlọ abụla nwunye igwe. Bịa na ọ bụla ya azị na bịa sụọ Igbo. Ọ bụrụ na ị chọrọ. Nna, ekene m gị. Ekenekwa m gị nna. Ị ga na-ekwusi okwu ike ka nwoke na-anụ olu gị. Ọkwa onye Igbo ka Onye Igbo ka m bụ. Afa m bụ Oluebube, gịnị bụ afa gị? Afa m bụ Victor. Ngwanụ, a ga-ajụ gị ajụjụ n'Igbo. Ọ bụrụ na ịsata, a ga-ajụ ajụjụ Igbo, ịsata afọ Igbo ili anyị 1000. Ọ bụrụ na ịsata ofu ili ọkara eke ịbụọ. Ọ bụkwa na ịsatala ya, anyị ejide gị anyị ọma nsogbu okwu. Nsogbu adịrọ. Ok. Gịnị ka a na-akpọ? Gịnị ka a na-akpọ politics n'asụsụ Igbo? Ok na. Politics, ndọrọ ndọrọ ọchịchị. Gịnị ka a na-akpọ nwunye igwe n'asụsụ Igbo? Lọlọ. Ịzata politics. N'anya, ọ zata politics mana ịzatala nwunye igwe abụla lọlọ. Nwunye igwe ọkwana gị? Ee, ma agwa gị maka ndị ọzọ ka ya azị ya. Nwunye igwe abụla lọlọ. Ekene m gị nne. Ndewo. Ekene m gị. Ndewo. Onye nke a dịkwa onye si ka onye si wee bịa. Ilikwala m ego m. O mma nri ya. Mana ị chọkwa ili ya, nke bụ eziokwu. Ee, m chọrọ iri ya. Afa m bụ Oluebube, gịnị bụ afa gị? Afa m bụ Nwada Ezinne Chilaka. Nwada Ezinne, afa gị sọnsọ gosi na ị bụ onye Igbo. Ee, abụ m onye Igbo. Onye ebe ka ị bụ n'ala Igbo? Abụ m onye Ezinihite Mbaise. Onye Ezinihite Mbaise ka ị bụ. Ezigbote onye Igbo ka ị bụ. M ga-ajụ gị ajụjụ abụọ, ọ bụrụ na ịzata ya ili 1000. Ọ bụrụ na ịzata ofu anyị eke ego abụọ. Ọ bụrụ na ịzatala ya anyị jide ego m. Ịzakwana eze ka onye a si wee zọọ nke ya. Ngwa jide. Gịnị ka a na-akpọ? Biko, ọ bụrụ na ebe anyị mịa mechie ọnụ, ịchọ eze ịbịa zaa ole ego. Gịnị ka a na-akpọ yelo n'asụsụ Igbo? Yelo. Yelo bụ edo edo. Gịnị ka a na-akpọ leopard n'asụsụ Igbo? Na nke leopard mụ amarọ. Nye m nke anyị bụ onye m ofu. Ọ nwetara yellow, yellow bụ edo edo. Nke anyị bụ onye m ofu. Nye 500. Kere bụ ọnụnụ nye m ofu. Diọkpa sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo nwanne, nwunye m sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo, enyi ya sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo. Ebe ọ bụ na ifulu m, kpọọ m onye Igbo. Ifu m n'ugwu Awụsa, biko kpọọ m onye Igbo. Ifu m na Malaysia, biko kpọọ m onye Igbo. Ifu m na Yoruba, biko kpọọ m onye Igbo. Ya ị ya na-ekwusi okwu ike. Igbo ka anyị na-asụ. Afa m bụ Ọlụ Ebube. Gịnị bụ afa gị? Afa m bụ Jacob. Nne anya na Afa m bụ Jacob. Jacob. M ga-ajụ gị ajụjụ ịbụọ. Ịzata ịbụọ, irie 1000. Ịzata ofu, anyị kee ya ịbụọ. Ịzatakwanụ tata, njidekwa ego mama nso. Nsogbu adịrọ. Ị kwetara ma nso? Ọma nsogbu. Ngwa jide. Kedu onye bụ lọlọ n'ala Igbo? Kedu onye a na-akpọ lọlọ? N'ala Igbo, lọlọ bụ nwunye igwe. Ezigbo mmadụ. Ọ fịara alụnụ. Gịnị bụ politiks n'asụsụ Igbo? Ndọrọ ndọrọ ọchịchị. Ngwa ka anyị bụ onye m ofe. Ọkwa ka dị ya. Ọ zatara ya. Politiks bụ ndọrọ ndọrọ. Mana lọlọ abụrụ nwunye igwe. Diọkpa sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo nwanne, nwunye m sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo, enyi ya sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo. Ekene m gị, Igbo ka anyị ga-asụ. Ekene m gị, gịnị bụ afa gị? Afa m bụ Chukwuemeka. Ị ga na-ekwusi okwu gị ka anyị naanị ị na-ekwu. Gịnị bụ afa gị? Afa m bụ Chukwuemeka Nweke. Chukwuemeka Nweke, mụ afa m bụ Ọlụ Ebube. Chukwuemeka Nweke, site n'afa gị o gosiri na ịbụ onye Igbo. M ga-ajụ gị ajụjụ ịbụọ, ịzata ịbụọ, irie 1000. Ịzatakwa n'ofu, ịzata ofu, anyị kee ya ịbụọ. Ịzatakwa nchacha, ịnyekwa m ego m. Ịkweta? Nsogbu adịrọ. Ọma nsekwu okwu ịkweta? Ọma nse okwu. Ngwa jide. Mistake n'asụsụ Igbo. Diọkpa sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo nwanne, nwunye m sụbakwa Igbo nwanne. Gịnị ka a na-akpọ nwunye igwe n'asụsụ Igbo? Lọlọ. Ịgba mbọ mana ịzatala ya. Lọlọ igwe. Lọlọ igwe abụrụ nwunye igwe. Biko kpọọ m onye Igbo. Ifu mụ na Malaysia, biko kpọọ m onye Igbo. Ama m bụ Ọlụ Ebube. Gịnị bụ afa gị? Favor. Favor, onye ebee ka ị bụ? Abụ m onye Izangbo. Ọ gosiri ịbụ ezigbote onye Igbo. Favor, anyị ga-ajụ gị ajụjụ ịbụọ, ịzata ịbụọ, iri 1000. Ịzata ofu, anyị ekee ya ịbụọ. Ịzatakwa nchacha, anyị ejide ego anyị. Ịkweta? Ee. Ọma nso okwu ọkwa ya? Ee. Ngwa jide. Favor, gịnị ka a na-akpọ flag n'asụsụ Igbo? Ị ma na ụlọ akwụkwọ anyị kịta nwere flag, ebusu flag. Naijiria, obodo Naijiria nwekwara Nigerian flag. Gịnị ka a na-akpọ flag n'asụsụ Igbo? Ịzata ya iri ego. Ama m. Ị marọ? Gịnị ka a na-akpọ? Gịnị ka a na-akpọ window n'asụsụ Igbo? Hi God. I don't know. Nye m ego m nụ. Ifụlọ na ọmalọ, ọ zatala ya. Ị ga na-ekwusi okwu ike ka anyị ike na-enweta ihe ị na-ekwu. Afa m bụ Ọlụ Ebube. Gịnị bụ afa gị? Afọ m ka m siri Ọchukwu. Ka m siri Ọchukwu, o gosiri na ịbụ ezigbo onye Igbo. M ga-ajụ gị ajụjụ ịbụọ, ịzata ịbụọ, irie 1000. Ịzata ofu, anyị ekee ya ịbụọ. Ịzatakwanụ, inyekwa m ego m, ọma nsi okwu, ịkweta? Ekweta m. Ngwa jide. Gịnị ka a na-akpọ nwunye igwe n'asụsụ Igbo? Ndị ọcha na-akpọ ya queen. Ndị Igbo baa, gịnị ka a na-akpọ ya? A na-akpọ ya lọlọ. Lọlọ, ezigbo mmadụ. Ife ọfịalụ na-alụ na. Gịnị ka a na-akpọ mistake n'asụsụ Igbo? Onye ahụ riri mperi. Esila m onye ahụ, sị m gịnị bụ mistake? Kwuo ya. Iri mperi. Daalụ, ngwa nye m. Ị satara ya? Asatara m ya. Ị satara ya? Ọ satara ya. Mistake abụrụ iri mpeli. Nwunye igwe abụrụ lọlọ na n'ala Igbo na ịmekọ ndị be anyị taata onye kpa aka n'ụlọ sị gị nọọ lọlọ. Nwunye igwe abụrụ lọlọ. Nwunye igwe, kedu ya na-akpọ ya? Nwa na ị ga-ekwe ya ekiri ihe onyonyo a, ikirizie ị ga-afụ ihe a na-akpụ ya, ị ga-afụ azịza ya. Daalụ. Ihe a na-akpọ window n'asụsụ Igbo bụ ụzọ ikuku. Omume bụ ịkpọ ya mgbupu. Mgbupu ọnya bụ window. Mistake, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ mmejọ, ọ ịkpọ ya mmegheri. Perfume, ife a na-akpọ ya n'asụsụ Igbo bụ ife a na-akpọ ya n'asụsụ Igbo bụ mgba isi ọma. Mgba isi ọma ọnya bụ perfume. E nwata nwaanyị ọcha afụnụ ọ zatakwa okwu okwu, ọ zata mistake, ọ sị na mmejọ, mana obi esili ya ike. O nyere anyị asịsa abụọ ana ya, mara bụrụ ọ bụrụ ule ka ọ na-elezi asịsa abụọ, ma ọ dagie ọ bụla onye agha ofu obi ma kweta na obi si ya ike, anyị ekweta na ọ zatara ya. Ọ zata ya na mbụ, ọ bịazie zakwa ihe ọzọ, anyị ewezi ya na ọ zatala ya. Mistake, mistake, ịchọrọ ikwu mistake n'asụsụ Igbo, ọ mmegheri. Mmegheri bụ mistake. Ife a na-akpọ flag n'asụsụ Igbo bụ ọkọrọtọ. Ọkọrọtọ, o nwere isi na ịchafụ, o nwere isi na akwa akwa na-egosi na-eji eme ya gịnị nwa na ana. Ife a na-akpọ flag n'asụsụ Igbo bụ ọkọlọtọ. Ife a na-akpọ fridge n'asụsụ Igbo bụ igbe njuoyi. Igbe njuoyi. Yellow n'asụsụ Igbo bụ odo edo, ọ kpọkwana ya edo. O nwere njụ maka son of the soil. Ịchọ ikwu na ịbụ son of the soil n'asụsụ Igbo, ife ihe ekwu bụ na ịbụ nwa amaala. Ịbụ nwa amaala n'asụsụ Igbo, onye bụ son of the soil. Tiger n'asụsụ Igbo bụ agụ. Leopard n'asụsụ Igbo bụ agụ owuru. O nwere ihe fịara arụ n'asụsụ Igbo nọ, ndị be anyị achọrọzi ihe na-asụ Igbo. Flower, ihe bụ flower n'asụsụ Igbo bụ ọ bụ na ọ dị ofu, ịkpọ ya ifuru. O nwere ndị na-akpọkwa ya ifuru, mana o rie nne, ịkpọ ya okooko osisi. Ihe a na-akpọ kọmputa n'asụsụ Igbo bụ igwe omeka mmadụ. Igwe omeka mmadụ, ya bụ kọmputa n'asụsụ Igbo. Nwunye igwe abụlị abụ lọlọ. Nwunye igwe ka a na-akpọ ugo eze. Ugo eze bụ nwunye igwe. Onye a na-akpọ lọlọ bụ nwunye onowu. Ajụọ gị bụ lọlọ, lọlọ bụ nwunye onowu. Nwunye igwe bụ ugo eze. Politics n'asụsụ Igbo bụ ndọrọ ndọrọ. Isikwanụ nọ ndọrọ ndọrọ ọchịchị, enwetara ya. Ndị be anyị, anyị abịago na njedebe ajụmajụ nke tata. Ifugonu ka anyị si wee jee n'ọnụ ndị mmadụ, o dogo anya na asụsụ Igbo be anyị na-anazi ya na ọnya ka anyị ji wee pụta wee na-etinyekwa asụsụ Igbo n'ọnụ ndị mmadụ. Ọ bụrụ chacha ka anyị na-eme, maka na a na-afụ na anyị na-enye ego, ụfọdụ sị na anyị na-eme chacha. Anyị adịghị eme chacha. Ihe anyị na-eme bụ ọ bụ afụ ego ha abịa, anyị jụọ fa ajụjụ, kụzie ife ya ha na-amalọ. O gosikwa ọnwa amadi ọlụ ebube unu ma mụ na mbido ya gazie, ya gazie. Oh, no, no, eh. Nwanne, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo. Diọkpa, sụbakwa Igbo. Nwanne, sụbakwa Igbo.